ụmụnne nke ife nna anụkwa na again kwa yesterday about a week or 2 weeks ago ka m nọ n'ọkụ gbara na Mandelas ọkụ gosi ya ọkụ na-agba na Mandelas mebisie ngwa ya ndị mmadụ mebisie ihe ndị mmadụ dị and 90% of ndị ọkụ bụ ekpebi ya bụ ndị Igbo yesterday kwa sị na na-emebi a na-destroy some shops na plazas na trade fair ndị nwoke ya bụ ndị Igbo ọ bụrụ na ndị achọ and mgbe ọbụla ihe niile a ma emechakwa at the end of the day a na-ekpegbu ndị Igbo a ga-abịa debe arụ na ndị Igbo dị at fault na agwa ha lụrụ ụlọ alụ ya ọ bụzi na achọzi anyị na Lagos hapụ nwe agwa na anyị ka anyị chọọ ihe ife anyị ga-alụ ọ kọrọ mma na-ekwuli negotiate ego na chọzi nga anyị apụa nataba na be anyị na be anyị ka nkụ na be anyị ka nkụ na Enugu ọka nkụ na Anambra ọka nkụ n'Imo steeti ana ka nkụ na Enugu na Anambra ebe a ga-azụ ebe a ga-emepe afịa ebe a ga-alụ shops ogwu shops alụsị na Anambra kịrịkịta mana ọwara ndị nọ na ya ha nataba dị ebe bido mee investment ekwe ya biko nu na every ember month a na-akọ akọ every ember month a sị na akọ akọ mebiri shop ndị Igbo agba ọkụ ebe aka adịgo too much onye ka ga na-akọzi every ember month every year destroy billions of naira ndị Igbo every year destroy billions and ihe niile na-emekarị na Lagos always Lagos why always Lagos ọ bụ na achọzi anyị nwe agwa anyị achọ ife anyị ga-alụ gagharịa ezighọtago na everyday a na-akọ akọ ọ dịgo too much and ọ dịbagozi ọ bụgola enough that every ember month every year ending of the year na ga-destroy ihe ndị Igbo ọ kwa ka ọ dị ọkụ nwere ka sị ka ngwa ụmụnne ọ bụ na ọ bụ na ụbọchị anyị bi Lagos ka gagharịa